dịka anyị na-ekwu n'oge ndị a gara aga asị m unu na ọ bụ arụ ala gba afọ ya ahụ omenala nke pụtara na ụfọdụ ihe a na-eme n'obodo anyị ha dị iche iche ọ bụkwa ya omenala. Gee m ntị, kedu nke bụ na m ga-ejikere sachaa ahụ yiri akwa kwado nnọọ na-aga ebe m na-aga mmadụ ahụ m n'ụzọ were ụtalị na-apịa m nwa iwe asị m na a na-eti mmanwụ? Amaghị a ga-akpọ nke a onye nkwu asị na ọ bụ omenala Igbo. Kedụzie mgbe omenala anyị ji kwadowa arụrụ ala? Kedụzie mgbe omenala anyị ji kwadowa mmegbu? Ọzọ dịka ibe ya bụ nke nwa okorobịa ga-ahụ nwaada gwa ya okwu ka ha abụọ yiwa. Ọ bụrụ na nwaada ahụ sị ya mba na ya achọghị, chifo ọ ga-kpuru mmanwụ kpuchie ihu ya gaa nọchiere nwaada ahụ ụzọ were ụtalị pịagasịwa ya ahụ. Ụmụnne m ka m jụ unu, nke ọ bụkwa omenala? Ya mere m ka jikwa na-ajụ gị ajụjụ a. Aga m na-ajụ gị ya ụbọchị niile. Ihe ahụ ị na-eme taa ọ bụ omenala ka ọ bụ arụ ala gbara afọ? Jụọ onwe gị ajụjụ a. Pụtawa dị n'ezi Mama Dineju. Ụda nsọ